Igbo bụ Igbo, ekene m unu. Aka m bụkwa obere nwaada Chimapụta Nwoye. Abịara m ịgụpụtara unu abụ nke Maazị Obinwoye dere. Isiokwu ya bụ mmiri. Ịrụdataba n'igwe, ịza mmiri ozuzo. Ịkpọwa ụzọ n'ekwo, ịza ide. Ịdọrọpụtụ ehughị ehu, ịza iyi. Ịbasa afọ na-ehu ehu, ịza osimiri. Onye kwụ n'akụkụ gị oge ụfọdụ na-ahụta gị ka ihe emighi emi, mana onye ndị mmụọ kwebere ọnụ, ọ sị ka ya si n'itinye ụkwụ nwalee. Mmiri, ịbụ isi ndụ nke ụwa, ịbụkwa isi mma nke mmadụ. Ncha na mgbe isi ọma ha bụ odibo gị. Ị na-eme ka ihe na-aga n'akpịrị ka ọ gaa selelem. Ịbụ isi erimeri nke mmadụ. Ekekere ụwa jiri gị eze n'ụwa. Asị m tuo gị aha, etuo m gị oje mbe enwe ilo. Ka ọ dị n'ugbo ọzọ.